achịkọta gị agba nke ikpeazụ egbebulu na egwu Imoka Cultural Festival n'Awka n'ebe nọ wee fụọ ọtụtụ mmọnwụ nakwa ụmụ ihe ejije dịgasị iche iche bụ ọdịnala eji wee mara Awka. Imerime ndị mmadụ bịara a wee gosipụta nya bụ ihe eji wee mara Awka na ihe nketa ha. Kenechukwu dị n'ebe a welitere anyị akụkọ a ka anyị sonyere Kenechukwu. Obu olulu Imoka nke dị n'ahịa Nkwamenyi bụ ebe mmụọ dị iche iche, ndị obodo, otu dị iche iche yanakwa ndị nnekwu mmadụ si na obodo niile dị n'Awka bịara ịkwanyere alụsị Imoka ugwu ma nwee obi aṅụrị na mmemme Imoka nke 2024. N'okwu ya na oge mmemme ahụ, otu onye ọzọ Awka bụ Chief Jeff Nweke mere ka a mara na mmemme Imoka bụ ihe eji mara ndị Awka nke na-eweta obi aṅụrị nyegere onye Awka ọbụla ma chetakwara ha nwanne ha bụ nke ahọ 2024 bụ nke gara n'udo, nke o nyekwere ndụmọdụ nyegere ndị Awka ịdị uchu ị na-eme mmemme eji mara ha. Onye ọzọ Awka ọzọ kwuru okwu n'oge mmemme ahụ bụ Chief Emeka Nwosu kwuru na enwere nnọkọ yana udo na mmemme Imoka nke ahọ 2024 nke ndị mmadụ sonyere na-enwe obi aṅụrị na nnukwu mmemme nke ndị Awka ma lụtụkwa aka na mmemme ahụ agbanwego n'ụzọ pụrụ iche ị na-eme ka ndị mmadụ na-enwe obi aṅụrị n'oge ahụ. Onye bụ onye isi oche nke Ezinanọ Youth bụ Chief Nwokoye Nwosu kọwara na ndị ọdịnala Awka bịakọrọ ọnụ ịchụ àjà ịhụ na mmemme egwu Imoka nke 2024 bụ nke gara ọfụma. Chief Nwosu mekwere ka amata na ndị na-ele ahịa dị iche iche lekwere nnukwu ahịa n'oge mmemme ahụ dịka ndị mmadụ si wepụta n'igwe ma nyekwe ndị ntorobịa ndụmọdụ ị na-enye aka ịhazi obodo ha yanakwa inyere onwe ha aka karịa imebi obodo ha. Otu onye si obodo oyibo nata maka mmemme ahụ bụ Chief Kenneth Odimegwu, onye ya na ndị Ivite Awka soro bịa mmemme ahụ tinyere igbe abịa eji mara ha yanakwa Chief Chinedu Dibo, onye ụmụọgbụ dị n'Awka, onye du ụmụ ya n'obodo oyibo wee bịakwa mmemme ahụ. Ndị gụnyere Maazị Nzeduba Dibo bụ ndị kwuru okwu mkpa ọ dị ị na-eme na omenala ga na-aga n'iru, nke ha kwupụtara obi aṅụrị ha maka mmemme ahụ. Ndị ọzọ Awka bụ ndị bịara mmemme ahụ bụkwara ndị gbara egwu uvio yanakwa ndị na-agbakwa egwu ahụ n'ime olulu Imoka tinyere ndị na-akụ ịgba ọpụeke na ọfụfụ ya bụ nnukwu ihe gosipụtara na oge mmemme ahụ. Ụzọ 6th Avenue dị n'Awka ka a hụrụ ndị mmadụ n'otu dị iche iche ka ha nọrọ na-enwe obi aṅụrị nke mmọnwụ dị iche iche, ndị egwu dịkwa iche iche bụ nke na-eme ha obi aṅụrị na oge mmemme ahụ. Site n'Awka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.